ụmụnne m ụmụ Igbo ekenekwa m unu, ya mara unu mma, arụ isi ike wara unu ọjị n'ebe ọbụla unu si esonyere m, n'ebe ọbụla unu si anụ olu m. Onye unu na-anụ olu ya na onye unu na-afụ iru ya bụ nwanne unu nwaanyị ma bụrụkwa eze nwaanyị oge eche ọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya, ihe eji azọ ndụ. Na nkịta ata nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụrụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a. O wee bụrụ ya na nkịta ata ụmụnne m, isiokwu anyị bụ usoro eji ekpe ekpere ihu ọma. Na ịsụgharịa n'asụsụ bekee, akpọrọ m ya how to pray for divine connection. Usoro ahụ esi ekpe ekpere ihu ọma, ọ kachasị n'ime ọnwa anyị banyere kịta. Usoro gị ma bụ onye na-agọ mmụọ ga-esi wee kpere chi gị maka ihu ọma, maka ndị chọrọ connection, ndị chọrọ ka ha marakwuo mmadụ n'elu nke ha ma ama. Unu nwe nkụzi a, mana tupu nkụzi a na-agara gị n'iru ma ọ na-abara gị uru, gị bụ onye na-agọ mmụọ, onye ihe ọdịnala na-amasị, gị na chi gị ọ dịkwa na mma? Ị na-agọkwara chi gị? Ị na-agbakwara ihe ọjọọ ọsọ? A na-ekwu okwu mmadụ ịmara chi ya na mmadụ imebe ọdịnala na ọdịnala amaka. Ụfọdụ eche nọọ onye bata ọdịnala ọ bụrụ ọgaranya, ọgaranya na ụba si na chi. Ịbata ọdịnala, aka ọ ga-enyere gị ebu oke gị, mmadụ agaghị anata gị, na ihe ọbụla bụ ihe iji maka ya wee bịa ụwa ị ga-emezuriri ya, na ajọ mmụọ ajọ mmadụ agaghị akwụchi gị ụzọ ya. Ọnya bụ ihe ọdịnala ga-enyere gị aka ime, ịgbanarị ajọ mmụọ na ajọ mmadụ, ịghọtakwa n'ike nke onwe gị, maka na onye akacha mkpa. Ka ọchịchọ obi gị na-abụghị ihe ọjọọ, ka o nwee ike ịdị na-emezuru gị. Unu mana ka ife ọma na-apụta ka ife ọjọọ na-apụta. Ọ bụrụ na ị bụrụ onye na-agọ mmụọ, ghọtara ike onwe gị, ife ọma ọbụla ọ sọrọ ya pụta n'ụwa ọ ga-eru gị aka. Nke ọjọọ ọbụla ọ sọkwara na ya bụrụ pụtara n'ụwa, ị gaghị afọ ya. Onye bụ uru ọ bara. Ọ bụrụ ịbịa bịa bute paụnsụ and dọla. Onye ọbụla batara ọdịnala, ọ dịzie ya ka ego ka eji maka ya wee bata. Ọ bụrụ ego, kama na mmadụ ịghọta ike onwe ya. Ya mara unu, ma ana m ekene unu niile. Ọ bụrụ na ị na-afụ iru m na-ege nkụzi mụnwa bụ eze nwaanyị ọpụrụ iche, mana ị sọskraịbụbeghị na chanel a, kaba arụ ka ị sọskraịbụ. Ọ bụkwa na ịdị ashịa ya, kaba arụ ka ị na-ashịa. Ọ bụkwa na ị na-ebiere m akara mmasị bụ laik, ebe ahụ e mere aka mmadụ na ịdị ebinye ya bụ aka, kaba arụ binyewe ya bụ akara mmasị bụ laik. Na ị sọskraịbụ, nwa ego ọbụla ọ na-ewepụrụ gị, maka ndị obe akwa ego, ọ dị ewepụrụ gị ego. Ekene m unu niile ka unu si esonyere m, ka nkụzi m si amasị unu. Ndị niile so m n'ụgbọ a, ekwuru m n'ụgbọ a bụ ụgbọ na-ebuga mmadụ n'usoro ịghọta ike nke onwe ya, n'usoro ọdịnala. Ị chọrọ ịghọta ike onwe gị, ọ bụrụ na ịbanye ụgbọ anụnwa nke mụnwa bụ eze nwaanyị ọpụrụ iche na-akwụ, ị ga-amụta ọtụtụ ihe, ghọta ike onwe gị. Dịka m na-ekwu na nsogbu mmadụ nwere banyere mmụọ, dibịa ketara oke nwantịntị, gị ma bụzi onye ketara oke nke buru ibu. Ya bụ, ọ bụrụ na ị bụrụ oke ahụ ị kwesịrị iketara onwe gị, ji aka gị wee mewere onwe gị ụfọdụ ihe, iburu ya bunye dibịa, onye abụ na ị ga na-akpata na-eje na be dibịa na-akpata ị na-enye ya. Ọkwa gị nwa ga-eburukwa eche kọwa na ndị dibịa na-anaka ego, mana ọ gị bụ onye na-achọghị ịghọta ike onwe gị. Ya bụ, kaba arụ ka ịghọta ike onwe gị, na ọ bara ezigbote uru mmadụ ịghọta ike onwe ya. Zere ihe ọjọọ. Ịmara ife a na-asọ, gbara ya ọsọ. Agbabatara n'ime ọdịnala ka o nwee ike ịkọva gị na omenala, ịgbabata n'ime ya ebe ahụ na mmefu adịghị agụ iwu. A na-agụkwa iwu, maka na anyị kwenyere na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ. Ya mere, ife dịbe oke na ọdịbe ọgana, ihe a na-agwa gị n'ụka, ime ife ọma na enugwe ka ị ga-eje, ime ife ọjọọ na ị ga-eje ọkụ, ma ebe ọkụ ga-agbado. Ọdịnala sị na mkpụrụ ị kwuru ka ị ga-aghọ, na onwekwa ebe ị ga-eje, nọ n'ụwa ka ị ka ya echi ya taa azụ wee taa anya bụ afụfụ. O wee bụrụ ya ụmụnne m, iji gaa n'iru na nkụzi anyị banyere usoro ị ga-eji wee kpee ekpere maka ihu ọma, maka ndị chọrọ
divine connection. Ịma na ịmara onye mara onye mara onye ma mmadụ, ọ ga-eme gị ị na-agaru ebe ị na-aga ọsọsọ. Mana ọ bụrụ na o nwere onye ịma, ọ na-enye nsogbu. Ya bụ nkụzi a taa ga-enyere gị aka ikpọkuo chi gị, kpọkuo ọhara mmụọ onwe gị, fe nwee ike ịkpọtara gị onye ma onye ma mmadụ, ndị ga-eduzi gị n'ụzọ akara ụwa gị. Ịma na ihe nọ n'ụwa bụ aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri. O nwere ife ị nwere mụnwa na-enwero, o nwere nke m nwere ị na-enwero. Otu aha ka ọ dị. Ya bụ mgbe ọbụla ị nwere mmụọ kọneshọn n'ime gị, ị gaghị na-agba ikpeazụ na ife ọbụla ị na-eme. Tupu anyị na-aga n'iru, unu ma na-aba ego ọnwa ọfụrụ dịka ọgụgụ nwa bekee si wee kwuo. Ekene m ụnụ ụmụnne m. Eji m anwụrụ ọkụ n'aka, nke ndị bekee kpọrọ insensi. Igbo si na ozi eze na anwụrụ ọkụ eruo na n'igwe. Eji m ya wee na-ezipụ ozi ntụrụ ugo na mpụta ife ọganihu. Dịka m na-akụzi unu nkụzi tata, ihe unu ga-eme ka unu nwee ike ịdị na-enwe ihu ọma, ka unu nwee ike ịdị na-enwe kọneshọn n'ụzọ ọbụla unu chọrọ ka esi kọnekti ya unu. Ọ bụ na di, ọ bụ n'ụzọ nnwere onwe, ọ bụ n'ụzọ ntụrụ ugo. Maka na o nwere onye na-arịa ọrịa taa, mana o nwere onye ma ebe anyị eje gwọ ya ọrịa. Ọ bụ na chi gị kọnekti ya gị to that person, iji ebe a gwọọ gị ọrịa. Ka unu hapụ iche n'ọsọ nsọ na ego. O nwere ndị bụ na fa anụbeghị di, na onye ịnụ di ha dị n'aka mmadụ, na mmadụ ga-akpọtara gị onye ga-anụ gị. Ọ masị gị kwenye, ọ masị gị gị kwere. Dịka m na-agwa unu na ụgbọ m nọ n'ime ya nke mụnwa na-akwọ, iwu abụrụ na ị ga-esogide m wee ruo n'ebe ụgbọ a na-aga. Isogide m ebe ọ bụla ike gwụrụ gị, rituo n'ụgbọ a. Ihe mma bụ na ama m ebe m na-aga, ike agaghị agwụ m tiri ruo ebe ahụ m na-aga. Erubekwara ebe ahụ m na-aga, ike agaghị agwụ m. Ya mere aga m na-aga n'iru. Iji gaa n'iru ụmụnne m, ife ị ga-eme kaba arụghọta ike onwe gị, mụta ịgọ mmụọ. Ọ bụrụ na ị mụtabeghị ịgọ mmụọ, ijee na nkụzi m a, ebe taịtụl ya bụ how to pray n'ọdịnala Igbo. Ị ga-amụta ịgọ mmụọ. Jekwara ebe nke m kụziri otu esi akpọlite mmụọ, how to invoke your spirit, ka ife ka ị ga-esi wee kpọlite mmụọ gị. Nke kịta bụ ihe ị ga-eme ka ị nwee ike ịdị na-enwe divine connection. Ọ gịnị bụ ihe ahụ ị ga-eme? Ije weta mmanụ anwụ, iweta ọjị, ma ọ bụ na ị wetere shuga nke nọchitekwara anya mmanụ anwụ ahụ. Unu ma na ebe esi wepụta ya bụ shuga, nọ mkpụrụ osisi mịpụtara ya bụ ihe ahụ eji wee mee ya, wee chịkọọ ya wee bụrụ shuga. Nnu ụtọ ya. Ọ bụrụ na ị weta ya, ma ọ bụ nọ mmanụ anwụ a ka ị weta, i wee were ya wee kpọlite mmụọ gị. Nke kacha mkpa, a na-asị mmadụ ya na chi ya dịrị na mmanụ, ịkpọlite mmụọ gị. Chi m, na ihe m na-ayọ taa bụ ka ị kpọtara m ndị ga-enyere m aka. Achọrọ m ka ị kpọtara m ndị ga-enyere m aka. Ikwuo n'ụzọ a, ụzọ anyị chọrọ enyemaka, ụzọ anyị chọrọ kọneshọn, ụzọ anyị chọrọ ihu ọma. Kedu ụzọ dị ya? Ikwuo ya. Ọ bụrụ na ikwusie ya, oge ahụ ị gọrọ mmụọ, ị bịa wetazie mmanụ anwụ, wee weta efere, wee were mmanụ anwụ ahụ ị na-agbanye ya n'efere a, ị na-ekwu okwu, ị na-akpa afa gị. Ị na-agbanye ya n'efere a, ị na-ekwu okwu, ị na-akpa afa gị. Ijikwa ọjị n'aka. Ọjị ahụ iji, Igbo si na ntị mmụọ dị n'ọjị. Site n'ọjị ahụ, mmụọ ga na-anụ ihe ahụ ikwu. Ikwugide ya, kwuchie ya, gbanyechaa mmanụ ahụ na ya, i wee were ya bụ ọjị nyefee n'isi gị ka onye nnabatara ihe na ndụ ya. Iwe ọjị a wụsa ya na enu mmanụ anwụ ahụ. Mee ka iru dị ọjị ahụ n'elu ya, ka o chebe iru n'elu. Werezie mmanụ anwụ ọzọ kpuchie ya. Iwuchicha ya, ị bịa wetazie ose ọjị nọ n'aka, ijide ya na mkpụrụ aka gị, aka ekpe. Ị na-eweta ya ofu ofu. Na mụnwa bụ ọpụrụ iche, achọrọ m iru ọfụrụ na mmadụ ọfụrụ, ndị ga-akpọgara m ndị ga-enyere m aka. Ndị ịmago gị ma ife ike kwa kpọrọ m afa m, ọ gị ma afa nke gị. Ikwusie ya, i werekwa ofe ose ọjị a, ị ṅee n'isi gị, itinyekwa ya ebe ahụ mmanụ ahụ na ọjị ahụ dị. Otu a ka ị ga-emegide ose ọjị na ahụ agwụ. Ikwusie ya, i buru ya n'aka na abụ,
wee yọọ mmụọ gị ihe ahụ ị chọrọ otu isi wee yọọ ya. Ịyọsa egwe ihe ị ga-emere ya ma ọ bụrụ na emere gị ihe dị ona. Ihe na-enye anyị nsogbu bụ na mgbe ahụ ọ dị anyị mkpa anyị kpesịa ekpere kwesịa nkwa ihe ọma ahụ mee, nkwa ahụ i kwere ya emezu ya. Otu anyị si wee jekpụlite mmụọ kwa ihe ọ ga-emere gị, otu a ka ị ga-esi wee jekpụlite mmụọ kenekwa ya na ihe o mere gị. Adị n'anya ukwu. O nwere ihe ga-eme na ndụ gị mara na ayịya anyị yọrọ mmụọ na ọ zara gị. Ị bịazie i buru ya bụ efere mmanụ anwụ ahụ wee jee nnọọ n'ime ụlọ gị ebe ahụ bụ na ị nọ n'iro n'ebe a ka anyanwụ si awa. I buru efere a gaa n'akụkụ wee jedebe efere a hapụ ya ebe ahụ. Ọ ga-anọ ebe a mkpụrụ ụbọchị 7. Ọ nọ mkpụrụ ụbọchị 7, i werezie mmanụ anwụ ahụ wee were mmiri wee sachasịa ya. Ị sachachaa ya, i were ya wụnye na mmiri iji awụ arụ wee were ya wee wụọ arụ. Ọjị ahụ ị ga-ajụ m kedu ife ị ga-eji ya wee mee. Ị ga-ewerezi ọjị a chịkọọ ya jee wụpụ ya n'iro. Ya ka ị ga-eme. Ọ bụrụ na unu mesịa ihe a nweta kọnekshọn, unu echefukwana ịgwa eze nwanyị pụrụ iche na unu nwetara kọnekshọn na iru ọma kpọrọ unu. Ya mara unu mma. Nkụzi amasị unu, bịaranụ m akara mmasị bụ like, sọskraịbụ ọnụ ma shia kwanụ. Ya mara unu mma. O nwere nwanne m nwaanyị fụrụ m n'ime ahịa. Amaghị m na ọ rekọgnaiziri m. O wee tie mkpu wee makụọ m. O nyekwara m onyinye iru ọma. Ewee m na-asị ka chi okike gọzie gị. Ebe ahụ ị nọ wee nye m ego ahụ bụ ime ahịa. Agbara m ime ahịa. A sị m agbara nwoke na agbara nwaanyị ga-agọzi gị na ị ga-achakekwanụ dịka agbara. Ị gaghị echu echu na ọ ugo ka ebu. Ife ọma mere gị. Ise ise ise. Maka egwu a eze nwanyị pụrụ iche tiri, ọ bụrụ na ị chọrọ ige ya, oziọma ọdịnala Igbo, aga m etinye linki ya ebe a. Ọ bụzikwana na ị gaghị aganwu na ya, ịbata inbox ịjụọ m ajụjụ ma ịkpaghere ya, aga m ezitere gị linki ya. Ị ga-eji wee jee na audio mark, ị taipụọ eze nwanyị ọ pụrụ iche, ị ga-afụ egwu ahụ. Ịfụ ya gee ya shiakwa ma sọskraịbụ ebe ahụ. Ya mara unu mma. Ise ise.